Ọraneze ndị Igbo ji ọraneze ndị Igbo na-amasị na ndị anyị ji eme ọnụ ọ ka bụ na Okija ka anyị batara ugbu a. Onye anyị kwudoro bụ Akajiọfọ Ogwugwu Akpu. Nya bụ Ogwugwu Akpu ụnụ na-anụ na kpamkpamkpa ọ Akajiọfọ ka anyị na-anọ ugbu a. Ọ ga-akọwapụtara ụnụ ife eji akpọ nya bụ alụsị Ogwugwu Akpu Okija na ife ọ na-alụgasị na ka o si egozi ndị mmadụ. Anyị nụkwa na ya bụ alụsị na-enye ndị mmadụ ego ka ọ dị ukwuu. Mana ọ ya akazi mana osi na ọnụ ya wee kọwapụta ọtụtụ ihe ndị ọzọ na-edochaghị anya. Daalụ ka ị na-esonyere anyị. Ọraneze na-ege ntị, ọ bụ nwanne anyị batagwa ọzọ na Okija. N'eziokwu na Ọsadebe si na aje Kaduna na mmadụ ka ya ji maka ya wee jee. Anyị nọ na Okija ugbu a. Onye anyị ji maka ya wee nọ na Okija bụ nwanne anyị nwoke a na-akpọ Akunarata Ugo. Ya bụ amadi bụ Akajiọfọ, mana ka ọ ghara isi m n'ọnụ wee pụta na nne fada na-ata amụsụ. Anyị lụzie ọkọwara ụnụ ife ọ na-eme na ife ọ na-alụ. Ụnụ n'anya ebe ọ ga-afụ n'ihe omenala Igbo ka anyị na-agwagbu ụnụ kwa mgbe ka anyị na-akọwapụtara ụnụ na ya bụ nwa amadi ya akọwapụtazi ọtụtụ ihe ndị omimi dị n'ihe gbasara omenala Igbo. Ụnụ n'anya ụnụ ga-afụ na ihe anyị na-eme ebe abụghị ihe ụmụazị na anyị gbaa gburugburu. Ị ga-afụ ndị ichie ama mmụọ ndị o si n'aka fa were ha, mana ya nwa ya akọwazi ndị a niile n'ofu n'ofu. Na ọtụtụ ihe ndị ọzọ na-agbagwoju gị anya ị nwere ike ịjụ ya. Nna ya ukwu ka ime adị m mma nwanne mmadụ. Mgbede ọma. Thank you. Ọmalịcha nwoke afọnụ ga ọ dịzikwa ka nke Bin Laden ka ị ime sa. Anyị dị mma nwanne mmadụ. Ọ Chigozie Iwu Chukwu ndị na-afụ maka ọpụpụ na mbata omenala Igbo, mana ọ kazi mmanụ omenala Igbo na-abata abata. Ọ dị ka iso na ndị na-akwado onye mbụ ife ka anyị fụrụ ọtụtụ ihe na abịa wezi ka anyị gwatụ mba ụwa, kọwara mba ụwa afa gị na ife na-alụ. Ọraneze ndị Igbo ekene na m ụlọ. Anyị kwuo na mbụ si na omenala Igbo amaka. N'eziokwu omenala Igbo mara mma. Onye ụnụ na ya nọ taa ka a na-akpọ High Chief Akunarata Ugo mmiri one of Ezike Akajiọfọ Ogwugwu Akpu Okija. Daalụ rinne. Thank you. Ọ dị ka ịgbago ahụ na dibịa. Abụgo m ọtụtụ arọ na dibịa na-eme maka na a sị na okwu akpọrọ akpọ adịghị eme ifere. Daalụ rinne. Eriji mebe dibịa onwe ụfọdụ na-afụta ndị dibịa si ndị ọjọọ dịka ndị ọjọọ. Kedu ihe ilo? Nwanne mmadụ ife ikwu bụ ife dị mma because na ụfọdụ na-afụta ndị mmadụ, ụfọdụ dibịa asị ndị na-eme ife ọjọọ, mana achọrọ m ka nkọwa n'ụbọchị taa maka na ife dị n'olu dị n'Igbo because na asị na imirikiti ka akpọ mana one ma one ka a ghọtara. Dibịa abụrụ ife ọjọọ kama na o dipendịrị ntụ onye si eme, mana ife nna anụ n'ọnụ nna m nna afa asị na omekamme na anya ọha ga-eme gịnị na anya ọha ga-afụ ya. Nke onye na-eme n'ụwa bụ nke ọjọọ ya na shiama, nke onye na-emekwanụ bụ nke ọma. Chukwu nwere agamnihu gbasatara ọnya bikos ife ọbụla mmadụ na-eme n'ụwa ọ ga-eji ọfọ ma jide okwu. Ngwa anyị kene gị nwoke ọma. Ọzọ dị ka ibia bụ kedu ihe bụ dibịa na-ekwu okwu ya? Kedu ndị bụ dibịa? Ife bụ dibịa dị n'ọtụtụ ife dị iche iche. Onye na-akpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwụ ndị mmadụ ọrịa bụ dibịa. Onye na-ere ọgwụ oyibo bụ dibịa. Ndị a na-emekwa ụka ekpere na-akụjozi anyị nwa bụ ndị ha feru na anyị bụ ndị omenala bụkwa dibịa because isi nchịkọta ha niile bụ dibịa, mana abịa sụbazie n'oyibo abịa kewaba dibịa ka ife niile ahụ agazikwa. Anyị kene gị. Isi na dibịa dị ọtụtụ. Ụzọ ole ka dibịa dị? Different dibịa nwa na mbụ akọwala ngị sị gị na onye na-agba afa bụ dibịa, onye na-achụ aja bụ dibịa,
onye na-akpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwụ ndị mmadụ ọya bụ dibịa. Onye na-elekọzi ya bụ dibịa, ndị dibịa na omenala Igbo. Ife jikọrọ dibịa na omenala Igbo ebuka, because onye na-eme dibịa bụ onye omenala, onye na-efe mmụọ bụ onye omenala, ife niile a bụ omenala. Ngwadalụ, anyị kene gị. O nwere ife na-agbagwoju ụmụnne anyị anya, ọkachasị ndị a nọ n'ụzọ ije, maka ọ bụrụ na ha nọ nso ha kpọọ gị n'akara ekwentị ma jụọ gị, ma ha nọ n'ụzọ ije, ndị a na-anọta ofu ụbọchị n'arọ. Kedu ihe a na-akpọdo agwụ? Kedu ihe bụ ife ahụ? Ife a na-akpọ agwụ bụ ọnatarachi, ife mara mmadụ ama ka a na-akpọ agwụ, maka na ife ahụ bụ agwụ dị n'iche n'iche. Agwụ nwere nke bụ agwụ ọfịa, nwee nke bụ agwụ ụlọ. O ji bụ na akpụmoku ya bụ agwụ. Ịsa na akpọmoku, kedu ihe ahụ bụ agwụ ahụ? Kedu ihe kpọrọ oku ahụ? Kedu ihe a kpọrọ? Ife kpọrọ oku bụ agwụ bụ na o nwere onye chi ya kpọrọ si ya na ị ga-adị eme gịnị, na ị ga-adị agwụ ndị mmadụ ọya. Fa bụ agwụ. O nwere onye chi ya kpọrọ na ị ga-adị achụ aja. Fa bụ agwụ. Because na ịbịa na Baịbụl nke ụfọdụ na-agụ n'ụbọchị taa, enwere ike Chineke nna nke kere mụ na gị n'ụbọchị taa nyere onye a na-akpọ Ịlaịja ike ahụ o nyere ya si aja ebubo amụma. Ife niile a bụkwa ofu agwụ. Onye kwa onye a na-akpọ Ịlaịsha nke na-afụ maka mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ịdị agwọ ya na-aga. Fa bụ agwụ. Anyị kene gị n'ọsịsa inyere, mana o jubeghị m afọ. Ọzọ dịka ibe ya bụ mmadụ ncha nọ n'ụwa nwere agwụ. Nwanne mmadụ niile abụghị ndị agwụ. Mmadụ niile abụrụ ndị agwụ, maka na onyinye Chukwu nyere ugo abụrụ ya ka o nyere egbe. Agwụ bụ ọnatarachi, and agwụ na-aga n'eriri n'eriri. Ị na-akọwa na mmadụ nche nwere agwụ, mana agwụ bụ ọnatarachi. Onwe ndị chifa enyeghị ihe? Chukwu nyere onye ọbụla ife. O nwere onye o nyere akara na ị ga-eje bụrụ onye bizinesi na-azụta afịa, ọ na-eme ọ na-agali ya. Onye Chukwu nyere, because ife nji kọwa etu a si na ọ bụ mmadụ niile bụ ndị agwụ, mana enyocha ya onye ọbụla bụ agwụ. Anyị kenere gị Akunarata ugo. Mmadụ ncha nwere agwụ bụ dibịa? Mma sị na ọ bụghị mmadụ niile nwere agwụ bụ dibịa. Reason m ji kwuo etu a bụ na ọ bụ mmadụ niile nwere agwụ bụ dibịa bụ na ntu anyị nọ kịta na unu n'anya na mgbe gboo a na-afụta dibịa asị ndị na-eli unyi. A na-afụta onye na-eme omenala bụ dibịa asị ndị na-eme ife ọjọọ. Mana unu n'anya kịta bụ na afụ ife dị iche iche na dibịa na-eme ngịnị, dibịa na-ahụ ahụ, because ọkụ unyi dibịa na-eru mgbe gburugburu ka eji asị na dibịa bụ ihe ilu unyi pa agwụ. Mana ụbọchị nke unu pụrụ anyị nọ kịta, dibịa na-eme ọtụtụ ihe dị iche iche. Anyị kene gị. Ọzọ dịka ibe ya bụ kedu ka isi ama onye agwụ na-enye nsogbu? Ụfọdụ abịa sị na na-emesasịrị ihe, ụfọdụ abịa sị na agwụ mere fa ha bụrụ amadi, mana ụfọdụ ọ na-emesasịrị ha ife. Kedu ka o ji dị ụnyaahụ? Agwụ isi na-agasasị ife. E nwere onye agwụ ga-ama and tụrụ n'ịgba afa and tụrụ n'ife a na-afụ n'ụwa. Onye a kwesịrị ịma na agwụ malia, mana ụfọdụ na-eji ifere bụ ndị agwụ masịrị. Ụfọdụ na-eji ifere si na ha agaghị eme agwụ n'uto ntu esi akọ ndị agwụ ọnụ, na ndị agwụ na-eme nka, ndị agwụ na-eme nke ọzọ. O jiri ifere si na ya agaghị eme agwụ, eluzi ifere ahụ o ji si na ya agaghị eme agwụ, ma agwụ bụ ọnatarachi ya, ọ gazie na-eme ngịnị na mkpụrụ si ka ya ji na-eme ife ọzọ. Ebe ọ bụla o tiri aka ọ gasasịara ife, nke ọ bụla o tiri aka ọ na-agasasịrị ya, and ọ bụrụ na onye ahụ achọpụta ife dị na ya, ọ ga-emegide ya jedukpuo ya n'ili. Ọsọ agwụ na-agasasịrị mmadụ ihe.
agwụ na-aghasasịrị mmadụ ife ụmụnna dị na-aghasasịkwara mmadụ ife daalụ onwe nke a na-akpọkwa asị na iyi ụwa nke ahụ dị iyi ụwa dị kedu ka o si eme kedu ka o si bịakwa iyi ụwa bụ ife nna akọwa taa akọrọ na eze ndị na-ege m ntị ajụjụ ya jụrụ amaka maka na many people na-eme mistake mana asị n'ọkwa mba asị n'onu n'onu enwe ndị na-akpọ ịbọ iyi ụwa mana asụsụ anyị bụ iyi ụwa. Iyi ụwa bụ nkwa mmadụ kwere mgbe ọ nọ n'afọ nne ya mgbe ọ nọ n'ikuku maka na onye nọ n'afọ nne ya ka nọ n'ikuku mana ọ bụ na ọ bịa ụwa ọghọrọ mmadụ amụpụta ha ya ọghọrọ mmadụ. Nkwa bụ ife ụfọdụ kwere na nkwa enwee pụtara n'ụwa si na ya bịara ka ya mee ndị a ife anya mmiri famili ya si ka ya mee ihe anya mmiri ya na-ekunite bụrụ mmadụ and oge nwe love many people are love ya mgbe a ga-abụ na ọ bụrụ mmadụ nwantịntị oge ọgbabiri bụrụ onye nwụrụ anwụ nwa onye ji nke ya kwara iyi si na ya dị ndụ ruo mgbe ya ga-anụ nwaanyị ya ga-ahapụ ụwa naba. Nwa onye kwajenu na ya mụọ nwa nwa ga-eji nwa nwoke kwara nwa onye ji nwa nwaanyị kwara dịka ya na-amụ nwa nwa ya na-abịa ụwa na ya ga-ahapụrụ ya ụlọ ya si azụ ụlọ naba. Fa niile bụ ihe ụwa wụ ndị kwuru na ha ga-arụsi ụlọ ma ha ga-akwaba n'ụlọ ahụ o ji bụ onye a rụsi ụlọ ọ na-eme ka ọ na-akwaba n'ụlọ ya ka a na-arụsi ụlọ ya ọ bụrụ ozu nwụrụ anwụ o nweghị azidentị asị na ife ọzọ mere ya na nwoke na mana ọ dị ka onwe ha na-eme ụdị ndị a ka ife a na-emefe ka nkụ anyị na-esi tụrụ ife a na-akpọ ịgba afa. oke ị na-agbakwa afa ana m agba afa nke ụwa niile ma afa a na-agba ana m agwa onye ọbụla agwụkwala m ife ịbịa be m ịmara ife ahụ iji maka ya bịa ngịnị uli ya n'obi gị ma gwa m na ịbịara ka ị jụọ ese ndụ ọ na-atụrụ afa ka e ga-esi wee gbapụta wee mara ka e ga-esi wee breki ihe ụwa ahụ onye ahụ kwara ya na chi ya dị na mma ife ọbụla ọ na-eme akwamihe ahụ ọ kwara achụsị aja ahụ ife niile agafere agbaghara ya ọ nọdụzie n'ụwa ma nwụzie n'ụwa bụrụ onye ga-anwụ anwụ. oke ụfọdụ ndị ọ na-akpasara ya ọma akpasaziri ha ihe ụfọdụ ndị ọ na-agasịrị ya ọma nghasaziri ha ihe ndị nke ọ na-eme amụghị nwa ọ kwụsị ime ha mana onye rụrụ agwụ kịta ọ dị ka onye rụrụ agwụ ihe ụwa ka nwere ikikere nye ya nsogbu. yes onye rụrụ agwụ ihe ụwa na-enye ya nsogbu. Kedu nke kazi ike na ihe ụwa na agwụ? Ihe ka ike ihe ụwa na agwụ ihe ụwa bụrụ ibu bikos na ife ịfụ dị n'ụbọchị taa mekaniki ekwurụsị mara ndị bụ ndị ala e nwere onye ihe ụwa ga-adị enye nsogbu oje ebe dibịa gbarịa afasị ya na agwụ na-enye ya nsogbu ma agwụ adịla enye ya nsogbu. So bụrụ ife dị n'ụwa and ihe ụwa a na-ekwu so na aja mmiri a na-achụ achụ. Aja mmiri dibịa bụ dibịa ga-ama na aja mmiri dị 5 atụ aka ya si dị 5 ka aja mmiri dị and fa niile nwekọchara ife ọ na-eme kpatara na ụfọdụ atanyịsi ije ebe dibịa wụọ afa dibịa ga-asị gị na ị ga-achụ aja mmiri na aga-achụrụ gị aja ndị mmiri mana dibịa enweghị ike ịkpọrọ gị afa the particular aja ị ga-achụ maka na etu anyị nọ n'ụbọchị taa ọ bụ na ijide m ụgwọ were aja enye onye ọzọ ekwụba m ụgwọ oge a ka mma mata na iji ego ma na ị chọrọ inye m mma ebido wobe iwo gbabaghị ya etu a ka o si adị mgbe agha eweje aja a ga-achụ enwere aja ihe ọma nwa aja ihe ụwa nwụsịa aja dị iche iche a na-achụ na mmiri bikos dibịa ahụ akpọchi ife niile mkpọbịa kịta na ụfọdụ nọ na-amụrụ. ọzọ dịka ibia bụ enwe dibịa mmiri ọ dị iche na dibịa nke ị na-eme kịta? dibịa mmiri mahasị na dibịa mmiri dị iche bikos na onye ọbụla bụ nwa dibịa bụ nwa mmiri onye ọbụla bụ dibịa bụ nwa mmiri mana n'ụbọchị taa ife gbasatara mmiri a na-enwe ọfọ mmiri ahụ mbọsị nwoke na-enwe ọfọ mmiri bụ ụbọchị o chiri otu ife a na-akpọ otu mmiri ịchụzuo otu mmiri ije chụba aja mmiri ya bụ na ị na-eje na-arụrụ mmadụ ọrụ ọ na-eme gịnị ọ na-agazi anyị kenegiri nne nwanne mmadụ erizi mebe dibịa kedu ihe ya bụ ndị Okija echeta gị?
mma kọwụrụ nụ n'ehinne maka na onye njenje ka onye isi awọ mara ịpụta abụ m mmadụ ama anọgidere m obodo a right from ụmụazị. Nna m bụ dibịa, nna m tara nne my father bụ dibịa, nna m tara nne nna nna ya bụ dibịa. Abịa na nne nke m lineage ndị nke a bụ dibịa, lineage nke si ebe nna m mụrụ nwa dị ya bụ dibịa generation ya. Abata na nne nke m nne m bụ nwa ọkpụ Okija, ụbahụmonu m Okija. Abịa na ụbahụmonu m Okija, nne m bụ nwa okereke ugwu mmadụ, ụfọdụ ma asị okereke agwụ ebuo dịrị ọtụtụ mmadụ dibịa na ana Okija. Ichụba dibịa na-ewu ewu akpọba dibịa agwụ ebuo, ọ ya bụ nna nne m. Agwụ ebuo bụ nwa odogwu bụ nwa ụlọ asịka. So ife niile a mechiri dibịa efukara na-eji asị aga wee jee rute na nna nke m a. Nna m megidere oge ọ na-ebu m aghara ụwa niile ma oge m na-eme ife aghara ọ na-akpasasị m anya. Emere m ife ike n'obodo a, abụ mmadụ agbakwuru egbe. Mmepe isi ma ọnụ ga-afụ ebe na-emela ya otu agba m egbe. O mere m ife ike dị iche iche bifo nna akpọọ m kpọsi ụmụnne m kpọsa dibịa awụba afa. O wesi na onye nọrọ ya ụwa maka onye nọrọ m ụwa abụ m nwa asaa, high chief asaa late. Asaa bụ nwa Obichukwu bụ nwa Ụbadịha bụ nwa Nwakodo bụ nwa Esikamanya bụ nwa Ahagwomba. Okwefu ka o si aga, anyị na-agụ etu a na-agasị. So ọ bụrụ ka ụwa si dị, ife niile a bụ lineage, mana eyisi afa gbaba afa. Ọ bụrụ na onye nọrọ m ụwa bụ oke dibịa adị na enwe ka o si wee na o wee kwuo si na onye ya bịara n'ụwa ga-abụ oke odogwu, kama na ife ike mere ya na ya na gịnị ya nara n'ike, kama na ife ike ama egbu ya n'ụwa nke a ya na-abịa. Ọ bụrụ ka m si n'onye agba m egbe ọtụtụ egbe, esikwa m ebe a hapụ obodo anyị bụ Nigeria, agba m many country. Abatakwu m South Africa, boys niile nọ South Africa ma onye mbụ. Emekwu m ọfụma n'obodo South Africa, nata burukwu ike nata obodo a. Mana ife ahụ agbara agwụ isi na akpọcha m ife niile ahụ. Abụkwa m mmadụ si otu a, ụfọdụ si nwe free station nwụcha free station, mana ọ na-akpọ m ife niile overnight. Wee kwuo na m emeghị ya na enwere isi bụ isi because agwụ nna alụrụ m agwụ, mana m gbaghara ya si na mmemme ya na nchọgodi ka nje mee gịnị ka nje chọba ego. Mana ofu ụtụtụ ka ọ na-egosi m na ya bụ agwụ. Ụtụtụ a kedu ife o mee? Oge a mụrụ nwa m nwoke nke izizi mụọ nke abụọ, o bidoro ofu ụtụtụ ọkụjisie nya na nne ya jidefa eburufa lọnchị ụlọ ọgwụ. Enwe onye a na-akpọ Dr. Ezenwa late nwụrụ anwụ ọ n'ụlọ ọgwụ ya ka ebujere fa. Mana anọ m ebe ahụ, mmụọ ahụ bịakwute m abịa dodo m aka na ntị wee sị m, mmụọ bịakwute m ife a kpọrọ m sị m na ya bụ mmụọ si n'ukwu nne m a na-akpọ Akpu Okerete. Na ya bịakwute m sị m nwa m na agwụ nsị nna mụ nne m bụ Okereke ugwu mmadụ odogwu bụ agwụ ebuo, na enwere onye na-emezi agwụ nsị ya, na mụ ga-anachiga adị na agwụ a na-agbachara m afọ kwuo ka o si ga ma chọrọ emi anụ tiri onye ụwa m bụ oke odogwu ma gbaketafa azụ. Mgbana ya anasịbana m ife nwe na ọ bụ na ngwugwu okwu na a ga-ana m nka. Etu a ka mmụọ si kpọrọ m bai mechin kpọrọ m jebe m obodo m amarụ jebe luo ebe m nwetara onwe m obube dibịa. Mgbabakwa afa awụsa afa na-asị m kedu ife dị eto ọ na-eme. Mana ebe irulu m 250,000 deposit m jee weta, mana ego ahụ ebe ilu m ife nwo na akpa m izi oli
ka m gbagharịsịa oli 80,000 naira mana ego ahụ nji ka m jikwu ya m wee kpọrọ m jebe ebe a gbasịrị afa ebe a na-agba afa ka ị na-agbapụta m ife niile wee gwa m dọọ m aka na ntị gwa m na ngwugwu okwu meruo n'ịkwa nwa meruo n'ịkwa nwunye na ngwugwu okwu na ha ga-abụ ndị gara aga ewe m sọrị nda wee sekpuru ana wee yọọ ọfa si a na ọ bụrụ na unu nwee ike imegburu m ihe amata m na ike dị n'ime ụlọ na aga m asọrị nda ewee gwa m aja m ga-eje je chụnụ anarụrụ m bikos onye m bịara bịa sị m na dibịa nke m karịrị nke ya ya agaghị achọrọ m aja m jee chụọ aja eje njeje chụọ aja a apụtara m na Nkwọ Okija were ego ahụ m ji gosi ife jeje chụọ aja mana abata n'ụlọ ọgwụ nwa nwa m bụ nwa nwunye m nke a dịrị ntụtụ na arụ mana oge m na-abịa n'ụlọ ọgwụ o kunere fa kunere bụrụ ndị nwere onwe fa so ife agha dị ka majik daalụ rinne na nghọta nke m o doro anya na nyambụ ife si hụ n'aka gị wee bido ana ife ọbụla imete kịta anyị ma abụnwuzi na onwe ndị nọgụ n'azụ o nwere ife ji wee marụ ndị Okija na ịnanya anya na mba a na-akpọ Okija afọ ọjọọ na dibịa kedu ihe o ji do na nwanne m ọ dị mma ajụjụ ya jụrụ dị mma maka na a sị na ọdịbendị ya adịghị ibefa bụ okiri nsi na mme ife dị anụ bụ na enwe ife a na-akpọ ọ bụ na ya na-eje skuul enwe ndị bụ skuul dropout na ụwa enwe ndị jere finishi praịmarị wee banye sekọndịrị nwee ndị finishi sekọndịrị banye yunivasiti nwee ndị stọpụ na praịmarị nwee ndị finishi na sekọndịrị kwụsị ebe ahụ ife niile bụ skuul dropout ife niile dị ife abụ amụghị amụ ejebe mbịa dibịa ji atọ n'ụzọ ụfọdụ pụta n'afọ ife ọma na-emere dibịa na bikos na bifo a na-agbara dibịa ọsọ mana kịta ụnụ n'anya ọ na-afụ ka ụfọdụ si amakpu dibịa ụfọdụ ji maka ụlọ enu ụfọdụ ji maka ụlọ ala ụfọdụ ji maka moto adị ajụ onwe ha maọbụ ọ natara shi maọbụ oku akpọrọ ọkwa n'ọya bụzi onye kunie ụfọdụ amụrụ afịfịa dị n'ọfịa eji arụ ọrụ ife ụfọdụ ma bụ na a na-akụ ife na a na-eme dibịa a na-egbusi ewu na-egbusi ọkụkọ ọya bụ ife dị na ya ụfọdụ ejirizie ya debere ndị be anyị afọ ọjọọ mana anyị na-abata n'ime ya anyị ka na-abata n'ime ya wee na-ekwu mgbe bụ na omenala dị gị mma ma ọ bụ na enwe onye bịakwutere gị chọọ dibịa onye ahụ ịma na ọ bụ dibịa bikos anyị niile nọ n'Okija ma ndị bụ daalụrị na anyị kene gị nwanne mmadụ ọra na eze na-ege ntị ugbu a unu ewekwana iwe na anyị na-eri na nwanne anyị nwoke na-agbasasị ka o si wee dịrị ya ife anyị jụrụ ya ka ọ na-asa anyị ka ndị ụfọdụ nwee ike nwee ife ha mụtara nwanne anyị nwoke akọpụta na mkpa ọ dị na ị ga-agba afa mara ife dị iche bụ agwụ ma ife dị iche bụ iyi ụwa ka ọ gara n'ebu na iyi ụwa na-enye gị nsogbu dibịa ije na nke ịgba afa amara n'onwe ihe dị ka iyi ụwa ụfọdụ asị gị na na-abụ ya abụ ụfọdụ asị gị na na-egwu egwu ntụ dị ya ụmụ ife Akunarata ugo kọwara ntị m akarọ nke gị ọzọ dị ka ịbịa nwanne anyị nwoke ịkọpụta na ọtụtụ ihe gbasara dibịa na agwụ nsị na iyi ụwa mgbe na-ajụ gị ụmụ mmụọ ole ka ọ dị ka ọ nọ n'ime mmiri mmụọ nọ n'ime mmiri yiri nne mana mma asị na-etu mmụọ nọ n'ime mmiri dị ka nke nọ n'elu ana si dị rizin mma eji kwuo okwu a ntụ a bụ na Adam na Eve mebere nwoke na nwaanyị nọ n'ụwa mmụọ nọ n'ime mmiri bụ enwere oke ma nwee nwunye na ọfa mụsasịrị wee nwa ada na ososo ada daalụ nne anyị fụrụ ọtụtụ ihe dị iche iche na bega ukwu mmụọ akpụgasịrị ihe akpụgasịrị akpụ ewe na-ajụ gị ndị nke a onwe kọwa ị nwere inye gbasara ndị ihe ụfọdụ ihe akpụsịrị akpụ ma ndị isi akpụsịrị akpụ kedu nna nna gị fakọ ndị otu gị ndị a akpụsịrị ifo a n'ife ụnụ fụsi anyị ụnụ ga-ama nọ ndị nze na oshi ikpe ife a ndị a na-ebe a kịta ọrụsị nwere ikpo nzu ofuke nọ n'azụ so na shi ụwa nke nọ na ngwụcha so nwe n'oche agada ndị gboo na-abụ oche agada ji ọdụ n'aka ndị ọzọ bụ ndị nji echeta
ndị ikwu nne m na ndị ikwu nna m ndị mesiri omenala dị iche iche gasịrị aga. Right, anyị kene gị. Kedu ife ji wee marụ alụsị Okija? Kedu nji mara alụsị Okija? Asị na alụsị Okija na-egbu mmadụ ma onye aka ya dị ọcha ma onye aka ya adịghị ọcha. Eziokwu. Nwanne mmadụ, ihe eji mara alụsị Okija buru ibu. Mmụọ a na-akpọ Ogwugwu Akpu Okija nọ n'isi ya na-efe. Okay, gị nwa n'okwu n'isi ya? Yes. Okay. O jere egbu onye aka ya dị ọcha. Ogwugwu Akpu bụ ife dị nna nna, maka na Ogwugwu Akpu nọ n'afọ amakwuru onye na-efe ya nụ. Ọmarokwu na ị na-efe ya? Ọmara onye na-efe ya nụ. Ife onye si gị na ọmara onye na-efe ya bụ na asị onye mụrụ nsọ aka ya sọrọ ya. Maka iyi na onye mụ iwu adịrị adị iwu, maka na ntaramahụhụ na-adịrị onye machi iwu wee dị iwu karịa onye amaghị. Ogwugwu Akpu adịghị egbu onye aka ya dị ọcha. Ọ bụ na ị bịa na-anara mmadụ ya na ya n'ike ya because of na-eke ya nụ, onye ahụ weta okwu gị na mmụọ, anyị ga-ejeje savụọ gị akwụkwọ before anyị adịghị eme ya because na anyị ma na mmụọ anyị na-efe bụ God of Justice. Before ba bịa isi na onye a zuru gị oyi na onye a na-anara gị ana, anyị asịghị gokọta ife dị etu a ka anyị jee mee ngịnị, ka anyị jee kosara mmụọ rụzie ebe ahụ ọjọọ dịcha. Ọ bụ na gị na-emegide onye ahụ ma na-achọ ka e were mmụọ tretia ya, mmụọ ga-anachighata azụ jekwubịa. Ụfọdụ ji anacha na-asị na ọ na-egbu onye aka ya dị ọcha. Ọ dịghị etu a. Ụfọdụ n'ụbọchị taa because asị ọ bụ na ị ma na ị ga-akpọ polisi jebe arrest, aka na eje ịkpọ polisi, hapụ polisi ka o jere gị arrest. Ụfọdụ na-eme gịnị, na-abịa na mmụọ ripọtụọ mmadụ na o ji ụgwọ, onye ahụ eme gịnị, ejekwasị n'azụ jee gwụbụrụ onye ahụ ọgwụ ka o wee bụrụ mmụọ gburu onye ahụ chi ụgwọ. Mmụọ na-anachiga hapụcha onye ahụ ọ tụrụ na mmụọ ji egbucha onye a bikos mmụọ nke a na-efe na-asọ ọgwụ, ọ na-asọ mmegide. Ma ọ bụ na etoro mmadụ na arụsị echiri na ịhapụzie mmụọ etoro mmadụ jekwube onye ahụ ụtọ, gị na ya na-erikọ na-aṅụkọ, ọ ya bụ na mmụọ na-egbu igu gara ego. Mana ịkwụba aka gị ọtọ na ihe abụọ anaghị, ị na-ekwudo na ihe abụọ anaghị, anyị ejeje savụ akwụkwọ bụ onye anyị kpọrọ onye akpọ onye ka ha ghere enweghị okwu na ụka. Ma ọ bụ na afọ ekwere abịa, onye agbara akwụkwọ ekweghị abịa, anyị ejezipụ mmụọ ntụ anyị si asị mmụọ mgbaje eje ụdị ya. Arụsị a na-apụta ọpụta ogbuo ya, ma onye ọbụla o gburu nwere ife si ya nụ, maka na ọ na-ebu ụzọ ọ bata n'obodo ya na mmụọ nwe obodo ahụ ekpechi ikpe. Fa kpechi ikpe ama onye ahụ ikpe, ụbọchị ahụ a mụrụ onye ahụ ikpe ka a na-egbu onye ahụ, maka mmụọ nwe obodo ahụ ga-esokwa wee jije gbuo onye ahụ. Ọ bụrụ ife dị na ya. Anyị kene gị nne nwanne mmadụ. Akunarata ugo, daalụ rinne. Anyị kene gị. Ama nne nke ichiri echi bụ Akunarata ugo. Alright, daalụ. Kedu ụzọ isi kwenye ji ife nyere dibia na-eme nyere ndị Okija, ụmụazụ ndị ụkwụ nara ezinụlọ fa azụ ma ndị na-eto eto aka? Ịma na mmadụ adịghị ekwucha ka ọra, maka na mmadụ adịghị eji aka ya eto onwe. Ọra na eze ndị nke nọ n'obodo Okija na ndị nke nọ na mba dị iche iche. Afọ m bụ High Chief Akunarata Igbo mmiri efu Ezike, mana ụfọdụ ndị na-akpụkarị m ọzọ Igbo ndụ, o mepụrụ onye ọ na-afịa arụ, maka na anyị ma na efe efuru anyị na-eme. A sị na secret of success bụ gịnị? Give. Anyị na-enyere ụfọdụ ndị mmadụ aka, ndị ife na-esiri ike, anyị na-enyere ha aka. Ndị ụwa na-atụ n'ọnụ, anyị na-enyere ha aka. Ụmụazị ndị anyị fụkwa n'ezinụlọ fa na aka elu afọ ịzụ ha azụ, anyị na-enye aka tikwe ha na skuul, anaghị agụ akwụkwọ maka iyi na onwe onye m isi ga-abụ eze echi. Daalụ na anyị kene gị nwanne mmadụ Akunarata ugo. Kedu ọfụ ị na-agọzi ụmụazị Okija niile ndị nọ n'ụzọ ije ma ndị nọ na ụlọ nso gbasara ọnwa ekeresimesi kechere anyị n'iru, dịka ha ga-abata n'akwụkwọ? Kedu ọfụ ị na-agọrọ fa? Ụfọdụ na-agọrọ ụmụazị Okija, ụmụazị Igbo niile,
ka m na-agụrụ ọfụ a ana m agụrụ ụmụnne m na-agụrụ ndị niile maka na Igbo niile eme ngene Igbo niile bụ ofu ọfọ na-agụrụ ha bụ na ụmụazị be anyị ndị nke na abroad na ndị nke nọ n'ụlọ a sị na ọ kpọbara afịa ga-ele ọ bụrụ na ụtụtụ ga-achụta ego anyị kwụsị na ọnwụ na mfu bụlụ oke na oge eruo anyị aka na-ekwukwesị na ụbịam bụlụ oke onye ji nke anyị ya jide si ekenye na anyị mana ụba gburu oke ego akụ bụrụ oke ọ bụrụ ekpenta ya tụọ onye ihu tụkwa onye azụ ekpere a ka m na-ekpe wee sị na ebumnobi anyị niile ndị nke rapụrụ n'ụlọ be anyị wee jebe obodo dị iche iche maka na anyị mana onye nọ n'ụlọ nọdụlụ onye pụlapụ onye pụlapụ ụgbara onye nọ n'ụlọ a sị m na ngwa unu ji eko amaghakwana ya ụnụ wee na-asị na ụzọ ọbụla nke unu si eli ya bụ ụzọ nke ọjọọ na Chukwu nke okike abịa ma ị ga-eji gozikocha unu n'ofu n'ofu wee na-asị nga ọbụla ụnụ nọ ụnụ ga-akpụ iru nke ndụ ụnụ agaghị akpụ iru ọnwụ wee na-ekwu nga ọbụla onye nọ ebumnobi unu ji anata nwanne dị nke na-asị ọ bụ onye a ga-abụ eze anyị si na nwanne dị ahụ ga-anọkwa n'ụla ụnụ anatakọcha n'ofu n'ofu ma na-eme ife ego wee na-asị n'ụbọchị taa ka ọganiru na nchekwado na udo na ịfụnanya ka ọ dịrị unu mgbe niile ebighị ebi n'afọ Chukwu okike abịa ọra na eze na-ege ntụ na anụgo ekpere nwanne anyị nwoke ekpere ka ọ mapụkwa anya bụ ekpere ọdụ gwazifa ezigbo afa gị na nke a na-etu gị afa nne gị na nna gị gwụrụ gị afa nne m na nna m gbara m maka na nga onye nọ ka chi ya nọ mgbe ndị gboo na-aba afa na-abụ amụọ nwa onye na-aba afa bụ okenye jikọtara ngwuru niile ya na-aba afa onye gbara m afọ a n'ilu nne m na iru nna m bụ nna nna m bụ Odiefe na anyị ji aka Obichukwu Nwobadị ya afọ ọ gụrụ m bụ Oji Akụnobi andị na ụfọdụ n'anya taa na ha ga-afụzi na Oji akụzi ya n'obi ọga maka na ọ na-aba aba nwata afọ chi ya nara o ji bụ na onye nye na chi ya dị na mma na ife ahụ emere ya daalụ nne ya gazie nwanne mmadụ anyị kenegide nne ọra na eze na-ege ntị ụnụ anụgo onu nwanne anyị nwoke Akunarata ugo ka o si wee kọwapụta ọtụtụ ihe dị iche iche na omenala Igbo mana eziokwu na o nwere ife ọ na-agwabara ya agba anyị jụrụ ụmụ mmụọ one nọ na mmiri ọ sere anyị n'elu mmiri ọ kwere ịgwaba anyị ọ kpọghị ịkpọda anyị n'ime mmiri ka ọzọ nwere mmụọ na-achụrụ àjà mana ya bụ ife ga-adịba ụzọ ụka abụọ na-abịa abịa ka anyị na-achịkọta